Chifimo. Hey, look at me, show. Ebe ke makanda agana abalị a. My brother, ihe ukwu mere. Asa ahụ ihe ka ubi rọba. Enwere otu nwanne m nwoke ọwụ onye Anambra. Side Ụmụnze. Nwetebeghị Ụmụnze. Aha ya wụ Honorable Engineer Ambassador Chief Princely Nnamdi Nwafọ. Ọkwụrụ ọka. Ebe Ajali, one of Ajali, Ebube Ajali, the licensed FIFA agent. Auto ni mahanine. Oh, when you are CEO, you know that auto mops, used auto mops. On automata, not to. On your never be here. Woo! Walk at the one black person on the anime, African body, the anime, Elia Hakos. I am the simple imagine. Tap and come a big day every 19th of November of every year. What is your name a birthday? A show woman again here. More me up and up. Yeah, she told you. Yes, as a try have boogie. Yes, as a try have cheese boss. And the keep us no woman and Bossam. Yes, and the other nego. Some the throw my ego. Ya wutoi ni kama ulipa kishimbe. Zola ham truck, zola higwe, zola hanta, zola himo. Ya zola munye no eyelash. Kana kwa kambu ete kanya munye na kamwipe. Munye na akujega ya wihe shiro bodo iboslande. Onye na akwa ngi hiugba. Obi ni ma Atlanta Ocean. Hey, amakachi ne kanga hungaru ba mutro mu. Iso biebe. Ni na Atlanta Ocean ni me USA. Nchishiro mu na atọ no ba nga ni me mi na ni la moto nwa ito kam. I dey go sia happy. Chifimo chere ewokuliwe. Edition no tile Ocean nime address onyere gi. Ihe mụrụ nke wodere ewu Atlanta USA. Atlanta kwa onye ọbụla ma ga-enwe enwe nga ole enwe na Atlanta Ocean na akwụsị. Hey, ka o nwere ike wepụ ya USA iji mee abbreviate. Mana mụ nwajiri aka m tige Ocean. So Ocean ọbụla m hụrụ ugba ụmụazị na anyị kalagala n'ime. Akpa m bụ ihe ka esi ụmụ m mere ka ya egwu ole ha bụ ma afọzie taa ya wụ na onwe ya nwoke mmanụ mege ihe. Ihe ụmụ m ga-egbu elo taa. Ụmụ m ọwaasị. Ụmụazị ga-ebada m ọwaasị. Ya ga-ebu elo ngwa taa nwoke ewukatara mgbe a na-asị mmanụ inwe heart of ebelebele nsi ọwụ ya dị ihe obi mmanụ inwe heart of ebelebele nsi ya wụ onye nwere obi mmadụ a man of golden iniquity ya wụ onye obi ewu gold a man of sacrificial lamb n'ime mkpụrụ obi ihe niile ndị ahụ ihe obi n'obi a man of heart of milk ya wụ obi ịrata obi oke mmanụ aṅụ na milk ọ ihe juru n'obi nwanne inwe ego gị cheta ụmụnne gị hụ onye ka mma gị si ahụrie onye m na-eji agụ n'egwu si onye si m rie ya rie onye sikwana m erire ya rire ebe Princely si m na ụmụ m na ezinụlọ m na ọ ga-adịrị anyị na mma Chineke nna ihe ọwụla wụ ihe ọ chọga m nwa na m ya nweta dị mma sọ ọwụdụ Chukwu kwuru nwa o nwetagwula enweta nwoke tofu ogologo kwe nga ogologo ya o guzoro oge otu isi ya na fanụ na na-atọ ụtọ inugo nwunye m sọ ọgụda aga nye ka ihe ọwụ ebe na-emebere ala ọwụ ebe ka ya mma nga ọwụla mmanụ nwa gị hụ ya tọgbuwa ọnụ ote ka ntụgbu Musashara mo maji bo no ko maji ga n'ime mmiri ga tu ihe a ga-eri o ebe anyị gacha n'anya sị mmiri ọwụla m hụrụ n'abalị na ama m sagịrị m aga USA mana asị mmiri niile ewu otu mmiri connect one ọ bụrụ na nje aba nga ka m pụrụ ma ọwụọ River Niger nke Ọnịcha nke igo otu onye lele otu onye ya ahụ ahụ dị n'isi ya ntị ga aka abụọ ntịrị agbuo ha lele anya were otu ha siri pụtara nwunye m gburu akpa m lowe ahụ ụmụazị ga-achite ọbede ọnkụlụ ha otu na-echeme unu gara okene ha ga-asị ọnkụlụ n'ọkwa happy birthday Uncle Princely mụ na ụmụ ma iberite ha n'ugba n'ime mmiri asị n'ime mmiri n'ime Atlantic Ocean ebe ibi na USA anyị gbakọ aka sị gị happy birthday sa onye na-enye mmadụ ka Chukwu na-enye Ebube Ajali ọ ga-adịrị gị na mma Ajali nwa na ọfa Ajali ọ dịworo gị na mma ụmụ gị ga-ele gị nka nwunye gị ga-erubere gị isi otu ị na-echeta anyị ewu you are in our altar okotehi ekpere abụ n'ishigu machi happy birthday sir happy birthday ngwa gbasha akpa pite adara hapụla gị ahụ ha na ngị ga-enwetezi onwe gị iteta na ahụ ime mmiri nnukwu ihe m kwuru ngwa bie n'isi put it under my head ngwa ya bụ n'isi ngwa let us go ya ka anyị bara ngwa what a good